Banyo ya now. Omeko mbutu ogi. Omeko mbutu ogi. And it's done. Okay. Ele hidi ti American flag na hiaga. Just tinye nwe nothing. America go aga. It just ti enwe nothing. It just ti enwe nothing. You know Nigeria from go na America na social media. Onye mpompo. Wapi ha hikere n'isi yipia. Just ti nothing. Vuru katrata anya ti flag ndị obodo ọzọ. By my fan, don't waste my time here. Okay. I say you don't waste my time here. You put that glass in, Anya. Jesus. Okay, man, you like me back up and you have quantum. Yes, I'm. What if phone got the winner like a lasso? Okay. And they were Kuleba Gata. They were Kuleba, a don't face like that. The way I got reflected here. Tanwa. Okay, you couldn't hear. Hey, yeah, where I saw Bia, where reverse Bia. Telerosana. Okay, woman. Hey, I got the front, my heke papa wukuma water. How would I phone? Wapakarati. Yes, Wapakarati. I told that the way phone out like this. The way phone out like this. You put the hotel, the way phone out like this, Captain of Mark. Wapakarati. Bravo for interview. And where come? Aha. Chinyere. It's your here, maybe to here. Shares in Gamma Quaganala here. Even if for important things, games to settle along with it. Rangada Chagaramoche. Oteha no Kajake no. Ima Bru height, my bru nazo. Still a little bit to get a gata Koshikramesa. Zagachine. The chin and that Polachin and I know came mamma. Brangada Zagachine. Chin on yak as that ewo. Chinyere Ezekiel. And that for 30. Iluboledi. Mba. Negana naga adendo. Kebishna no era. Plateau State. No wonder ije mabru height Jackie. No Plateau State. Mabru height Jackie. Legwa mwoke ga hogote with this your kind height. Ye nwo bibia bia geni abiri no ụlọ. Oga na eche mege were okpo na aka kubo ya na aka. Tagachi. Like us, bring out your face very well and him here. Him here me you me na get nketa moto baburu here. Keep your face. Keep the way camera like this. Epo de buri hun no kende ne wete savete je rege su ya na plateau. Branga bia kom say eh. Ichende na supply savete na wasaje mesu ya. Nega diole. I need 10. Hotelero sana. Ese
Anyị dị 10. Akwa ka mmaghị ihe ka ụmụ ka ọ mụrụ. Ụmụ ka ọ mụrụ. 10 children. Yes, 10 ka anyị dị na. Ndị mgbe ochie na ha na-amụ ụmụ nnukwu. Tele Rosanna. Local government family. Asị m local government, asị m ihe anyị dị 10 ụmụ local government ka mkpọrọ. Local government na ụlọ Chineke agbaghị ọkụ. Elekwa iji agwa m si local. Ịmasị family gị wụ family local government. Ọ wee maghị. Ịbara ga-abịa sị m esi local government. Maga ga-amụ ndị APC na PDP gị bịa gabịa gwa m sị ụnụ dịta. Ele ihe onwe onye ga-ejili ọgụ bata n'ụlọ unu na. Ịmasị nwoke ọbụla gị bịa lụọ gị na ga na-atụ egwu sị o mesa up akpọọ ya okpo gị bịa gabịa gwa m. Anyị ncha dị humble. Tewe kamera n'ihu gị onye humble onye humility onye akpa obi onye humility gbara na nwaanyị. Lekwa nga aka ibe aka ahụ apata aka ga-eyi aka apata ka onye na-akọ ọkpọ tara gabịa gwa m sị dị humble gị were ahụ bụ Bruce Lee bịa gabịa na ya. Ọkwa ka m gbara etopụrụ m etopụ gbaa agba ihe ọjọọ ka m mere. Ele ije eto dị otita hụ na ole ihe ga-eji nwe dị height ịtụpụrụ dewe kamera ahụ ọfụma tụpụrụ etopụ gbaa agba le ije eto this kind otito lekwa ije dị otita nwoke mkpesa ọpụ ịfọrọ ya akụba ya n'ala. Ụdịrị m ka nwoke dewe phone ọfụma dewe phone ọfụma Chineke agbaghị ọkụ nwa bingo dewe phone ọfụma bara gwa m si itoro eto gbaa bara gwa m si itoro eto gbaa iche onye akpụrụ lela iche ndị mụrụ boxing mak taxing ịbịara ịgwa ma taxing gbara na nwaanyị bara gwa m itoro asị gị dewe camera like this nwachi ọbụba dewe camera like this. Okay. Also, what the camera like this? Okay. Makta sembrana wa ibere gwam sito ito baba. Onwe ara no na family nne gị na nna gị ha. Onwe ho. Ija aṅụ goof. Anaghị m aṅụ goof. Ụmụnne gị ma ụmụnna gị ma mpa gị ma mma gị enwe nke na-aṅụ goof. Onwe na eshi na family Christian family. Ija aṅụ goof ka na-ekwu isi. Ọ ịhụnanụ ndị si na family ndị ohi. Chineke agbaghị ọkụ. Ịhụna ndị si na family unrepented family. Isi na family isi. Otu na-anaghị. Ewe n'iwe. Kekwe kpochi icha ụmụ nwanyị ndị task force na-ahụ maka okporo ụzọ braga isi gbaa dị mkpa ndị task force bịa gwa m si isi. O bishop like dị mkpa ma m gbara like ya otu kwuru ka nwaanyị akwụ m ka nwaanyị my nature bụ ihe a na-achọ. Okay, nature gị ka atụga ị ga-eji aka gị alụ di ya na ị ga-eji aka gị achọrọ m ịlụ di temyo ịgbara agba ịgbatabe di ịgbara agba ị ga-anọgide dị onye fọkanaịza abịa kwụ ụgwọ isi gị na bịara ga abịa gwa m sị ịgbara agba ọgbụgba ka eji aba na famili ịgbara ka onye vigilanti onye aka odo ịgbara agba bakasị ọ na-anaghị bikọs ịgbara agba mgbe ị ga-ama onwe gị mutu ebere gị ugwu mba o tela na-ebe ugwu gịnị ka ị na-arụ? ana m ere ahịa, ana m azụ ahịa. Ị wepụla nwa?
Mba o, akụ do aka akụ. Ace, nọrọ tunga. Nọrọ ofu ebe now. Okay. Tim. Umele nwanyị na nwanyị mbọ. Chukwu ekwe n'ihe ọjọọ. Ị ma nri eshi? Highest. Ị chọrọ nshiere gị? Madam, I'm lady busy. When you want for interview, get one get. No, I'm just busy. I'm listening. I'm here now. You don't want to give me husband. I'm sorry now. Ihe niile na-ajụ m, ọkwa m na-aza gị. Ọkwa m na-aza gị. Ihe ka ewukwala onye mafu. Onye vigilante. Ihe oji njaga. Na wow. Ahụ dịkwa gị? Ahụ dị m. Undertaking is ahụ dị gị? Ahụ dị m. Bishop, kekwe n'ihe m mere gị nke ma dịzi iche. Ụmụ nwoke letrala gị? 5. Iji anyụ? Gwogwo. Enyi nwere odi mkpu ị na-eti? Mkpu ndị highway. Bishop isi ndị gbu gị na highway. Kpọọ nọmba gị. Bishop, ọ gịwa ka m lọvụrụ. I love you. Ọ gịwa ka m lọvụrụ. Chineke ga-egba gị ọkụ onye agwọ nsị. Ehe ị ga-anwụ ụta ka ikpu ị ga-eche ya ogo taa. Ọ gaghị eyo ya n'etin. Gịwa ka m laikere. Ọ gịwa ka m laikere. Bishop, ọ gị. Love you. Get out of this place one big. Here we shouting here now. Why are you laughing? Why are you laughing?
We shot again now. Even if I give puzzle, Jawese. I beg you, son, I have running on Nushina. What I cannot see, what I cannot see. Prangabeta Koshimeza, Mabingo. Who got you and I had a camera? I roll am garambos in mango. Prangabeta Koshimeza. Send them on a quarantine office. They were for now like a billion to get lasso. Am I here with the phone, Nala? Tell Rosanna. And when party they in me. And when he in me. And what bingo. Come on, God, we are something to check a bag. God, we are something to cover your laps on your rear. God, we are something to skate polobia gabia payment of you. Take what I hook up Bluetooth to get younger. Ukuga de infrared, the Kebranga, a boy, a museum. On your rear. You come on, carry your banana. And then we'll crop here. I got to Virginia. And let the man who went in. I got to be you. I got Sorogin in the boys. Oh, yeah, boys. Oh, yeah. I Gin has our gin in the boys. Oh, yeah. Okay, go on. Unugano no law. Party in. And what is my mistake? Get Hannah now. You got one a camera here. Azwara. That all the lockers and the fan maybe. I'm not getting a sigrishi. I'm not getting a sigrishi, but less fire. I'm not getting a sigrishi. Into Tonyo City, TDC, keep it and got some program. Oh, yeah, the Sokugan straight. The Sokugan straight. The Wokundena Wabacha Bianga. Gani my has Jean in the boys, oh, ye be a Bob San Camoan, about Tobianga. Even a boy, it's teaching ye a before. Guess Ronani Hege, get goes Oquatoa. Take your phone, my friend. Hey, Tono. There. What the lame? Maybe I lapse. I hope you do terry as a quashoko, also get men and dog. Is that full? 24. Where I found okay? I will know. And the one no long. And the froggy in a part, Potan Gibi. If you will not sit one place, now marry care, marry big canic. I'm sorry. Now, my touch no could be a kunishi. Chief ends to Hazo. Chief ends to try and I will go on Wazo. Oh, yeah, the rostrate, the way Camerota. Come with this something to see. Don't get us, Jidiana Kagedia. Okay, okay, Jimmy. Because they will knock a passport to free. Aluchi. You see, what I cannot get no proceed properly, my friend. See, I'll block you here and bring you down. Keep that to Trazo, get no tunga. When you're ready, bring up from gram.
oshi iche ogbe eji Oluchi onya Oluchi Paul. ị gara ụlọ akwụkwọ mahadum gịnị ka ị gụrụ Public administration. ele mgbe ị graduatiri Oh, 2023. ị mụọla nwa Mba o. nne gị na nna gị ha dị ndụ Mommy m dị ndụ, daddy m anwụọla. nna gị ọnwụọla ndo nna ọ ya mere iji agbagharị ọtọ ndo ọ na nna gị dị ndị gị na-eji ike na-agba ọtọ nna ndo nna ndo ịdị gburu nna gị Accident gburu ya. Accident onye gburu ya. Accident gburu nna gị ọfụfụ gburu ya ka ọwa ọkada ka ọwa tipa O ji bọtụ eje Lagos nye nwe accident wee nwuzie. ndo nna Okay, sir. ọnwụ ọkara nka before moto egbuo ya Mba. ọnwụ eru na family ọnwụ accident ụmụnne gị ọ dị ole I disease. nwere nke na-aṅụ gofu na family unu Mba o. ịpụọ na be nne gị na nna gị ele mgbe ị na-eje abata n'ụlọ unu 6 o'clock ị nọrọ outside 6 kwa agbachie gị gate na outside. ị ma nri echi Na. ị je eyi pant ole n'ụbọchị Anyị na-eyi pants oge m na-eme period m ka m na-eyi pants. ị na-eyi pant adịmaghị ekwughị iyi pant ọ pụla akụfara ya kwa ya na-enwekpa isi taa bọra bịa hia gesị m sọrị gesị gị mee ihe ọnụ sị m sọrị Sọ mụ nọ na ya. Tem you nwa bingo tem you ka gbara ọtọ bịa ga-abịa gwa m si je eyi pant ọgba ọtọ na family nwere onye ara agbaga na family nne gị na nna gị ha Mba o, onweghị dị na. imele nwaanyị na nwaanyị mbụ Ka m chee. Mba. imele see don't joke with me here imele nwaanyị na nwaanyị mbụ Mba. ị nwere vibrator Mba. iji akwa ụra Mba o. gị na nwoke lụrụla nwaanyị na-atala mbụ Mba, onweghị dị na nwa o. ị gagide n'ụzọ mmadụ apịa gị aka n'ara ụta Ọ kụrụ m ya aka na. oke mmadụ kụrụ gị aka na adịm onye ọya akọ gị aka n'ara Yes, ọ kụrụ ọ mistake ka o mere ka ọ mịa. ele ara nke aka ịkpakọwa aka nri Ọ nka. ka ahụ ọkwa aka nri Aka nri. ara akụrụ n'okporo ụzọ ara aka nri ekwere ara aka nri na aka n'okporo ụzọ onye ọ na-amaghị onye ọrụ mmadụ ọkụtụla gị aka n'ike n'okporo ụzọ mbụ ele ọwa ike nke ihu nke azụ Ha abụọ. ị na-agafe nwoke aka ọ ga-ele ihe i mekwere Ọ sị na ihe m yi dị short ya akọ m ya. Ha na-achị m ọchị. ok ebe a kụrụgoro ihe a n'ụzọ gị bịa life nga abụrụ ikwe short something bịara m live stream
one day destroy. One day, a gaga member, a gun on a social media. A mayor to the extent that I get the phone of Tanamere, Namere, Miro, and Tomatiano. Snake Abago, I call Lagano Zombo. Give her a toy part Bianca. Hotelihu, Hotelazak, and then Uborozo Cotrolaca. Ebre Google. Hotela chapro kanda, chapo ihe ụtọ na ya n'ime. Kebishna no yana. All Lagos. Iwonye be. Awo mo Imo State. Ebe n'Imo. Elehi ji nwa ahụ. Oburo ihe oche. Elehi ji nwa ahụ. Oche mere ya, oburo mwa. Amazim sand ahụ na sand oche mere. Sao mistake oche mere. Oche ka ị natagara mistake. Enyi na ahụ nga mmege gị nta. Ga were ahụ nyụkwasa m n'ọnụ. Mbasa. Onwe nu na. Ana m anụ ihe na-ekwu. Okay, asuma bụ onye Imo State. Ebe n'Imo. Okay, Olu. Ebe n'Olu. Obibi. Gịnị ka ị na-arụ? Ahụ m fashion model. Gịnị ka a na-akpọ fashion model n'Igbo? Ahụ ndị na-eyi akwa. Ndị na-eyi akwa ndị mmadụ. Ara ya dị gị kifara gakwana ara na life nga. Enwere ihe mege gị isi? A na-eme demonstrate ihe isi nwunye. Dem you must yi bra ke wara na efegara ndị na life story here. Enwere ihe mege gị isi onye highway here. Gibia ke frame ara paka here. Onye ki iji ara anata. Ama ediriga dị sigi bịa were ara anata. Mbasa oburo go am. Ite sim ja ngara Chineke agbaga ọkụ nwa bingo. Onye ji gbara ọtọ na-enweghị iyi bịa here. Liar, listen, if you inwa fara again. Inwa fara again, ma kogi block here. I will him again. Fegro nyara. Sorry, sir. Onye ja bịa aga kana na okporo ụzọ. Tranga bi fremara. Ma bingo. They home gara konye hayo. Bana hiku koka. Kenu nke emegara mi sha nuta. Emegara mi sha owara ya waga. Oburo mu na-eme ya, all just mmeri ahụ na-eme ya. Elehi je mari ahụ ebe masị yi bra. Chineke agbaga ọkụ. Anya anaga yi respond eji asaga ahụ gị bịa mere mi ụta. Yicha sponge ndị Yoruba. Tukata n'aka nri apịrịla n'okporo ụzọ. You respond eji asị ite ebe gị otu a. Try it again, ma call you block here. Ndo If you try it again, I'll block you here. Waraya, I think I'm joking with you. Okay, son, ndo. Wabingo. They were going to bed when he gave me. They are getting Meganota. I said, damn you, in a meligane. Sorry. But I saw the legi you kuchi take a branga begum see meligagene. That all if I knew. I said, keep quiet. Okay, sir. Tama brana ndeno gana psychiatric hospital bianga be figure paka. Then no give visit hospitals there no so much there. Give go tana there psychiatric hospital na there. Ke bianga buri ade frame paka. And when no so wonye sakia ishi the man area na dem ma. Brage megano tana there sakia.
Sorry, ndo ewere m iwu I'm ụwa talking ndo. with you. Mmemme sa ndo. Kwa bingo. Ewere. The way we na bed na when he get meli. Bịa ga emega n'ụta. Ka ana m emelikwe o ha. Akọkwana. I said, damn you. In emeli gịnị? Sorry, sir. Kpokpo azụ otele gị yiri okwu chi ite ka ị bịara nga bịagwa m si na emeli. Meli ga gịnị? Sir, oh, Ifeanyi o. I said, keep quiet. Okay, sir. Tama burana ndị nọ ga na psychiatric hospital bịa nga bịa efigere m paka. Ịnọrọ gị visit hospitals dị nọọsụ nọcha dị ya. Gị hụta na ndị psychiatric hospital na-adị. Gị bịa nga buru ya dị efere m paka. Onwe nọọsụ nwa onye sakia isi dị mma arịa na-adị mma. Bịa ga emega n'ụta na ndị sakia. Sorry, ndo ewere m iwu ụwa ndo. I said, if you try that thing again, I'm not joking with you, I'll block you here. I'm not joking with you. Okay, sir. Okay. I will block you here. Anugo m ndo. Gịnị ka ị gụrụ na school? Asị m nọ public administration. Mmadụ ole tara gị? Ọ atọ. Ị dị anyụ. Ee. Ị nwere vibrator? Mba, enwero m ya. Ị gbala akwụla mbụ? Mba, owe edo na. Ka ihe na-arụ ugbu a? Nsi gị mbụ fashion model. Gị na parents gị, ọ gị na parents gị bikọ naanị gị? Mi na nwanne m nwoke. Ị ga-enye load mkpu ị na-eti? Genotype gị? AS. Blood group gị? B positive. What number gị? One number m na ngwụ m ga-akpọkwa m na phone. That means you're not serious. That dem serious ka nye ha dem na social media ọ bụrụ mkpọ nọmba nkịta na mgbe aka m na ngwụ. Number. Brage efegara akpaka gebe e defend no. Boy your number. Okay, sir. 070. Ka m na-akpọ sir 070. Ọmụ na-ede akpọ your number. Okay, 070 333 72 419.